anya na this case of AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ ike iyi. Anya na their case na since eji AKWA TIWARA na onye eze Jesus with nkata ọgwụ. Unu afugo onye dibia ibe bịa visit ye. Yes, unu afugo onye dibia ibe ya ọ bụ onye native doctor ibe ya bịa visit ye na ebe ọ nọ. Ọkụ mara ama na Governor Chukwuma Soludo, the executive governor of Anambra State, kwadoro akwado. Because what's that na any dibia ọ bụ onye native doctor ọbụla ọ bụ onye eze nwaanyị ọbụla bịara visit AKWA TIWARA that na ga-atọ onye ahụ nga. Yes, that ga-atọ onye ahụ nga complete good 20 years. Ọ ya mere ejiwe since na ekiri ihe onyonyo AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ since eji fe eji. Nwe bụ onye native doctor ọbụla onye ọbụla ọsọ abụrụ mmiri enwe iro ọsọ abụrụ ezu obi nke Asaba. Ọ bụ ebe visit here because Governor Chukwuma Soludo chiri warning said na any person ọbụla enwetere bụ native doctor si na ọbịa visit AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ ike that na ga-atọ onye ahụ ga complete good 20 years. Ihe ntị eju is that ọ bụ na ari ekpe ikpe ya once. Yes, ife ntị eju ọ bụ na ari ekpe ikpe kpe ya once. Cheke ochigoro okwu AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ ike iyi. Yes, ikpefa na abụọ go 3 times I can ekpe ikpefa. Ife ntị eju ọ bụ na ari ekpe ikpe ya those kpe ikpe once. Who's in the case of Mazi Nnamdi Kanu? The case of Mazi Nnamdi Kanu actually akugo noise and 4 years now or going to 5 years. Ebesi. Ibe Mazi Nnamdi Kanu na court almost going to 4 to 5 good 5 years now. O ife mfo na that na ibe AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ ike. The ibe 5 na aga chi dị ka nke Mazi Nnamdi Kanu bụ na nwefe megide n'ụwa ka ekpesi. That nwefe megide no ka ekpesi. Ọ bụ na ibe ọ bụ na ekpe ya once. Yes, so if no sense sometimes na-ajụ ọ bụ na this our country ọ bụ na ekpe ya once. What's good ibe AKWA TIWARA onye eze Jesus with nkata ọgwụ ike go good 3 times na after editing fa na Ọka na Eke going to 3 months. Abegebe ibe na going to 3 good months na ekpesibe ibe a. Ana ajụ say whether na ọ bụ na ibe a na-ekpe na this our country ọ bụ na ibe asef ana bụ na ga-ekpe ya once kwuo ife achi ikwu kwuo ya once and for all. Yes, na that no those that iwu that no those the guilty fa be ibe once self ka mara ya na-eme at least onye ọbụla chiba prison ọ mara ebido from na gụwara ya karịa detain fa si na ekpe ikpe. Please don't forget to share and also subscribe and also share this video so that others can see and also learn from this video. Thanks for watching, but please don't forget to subscribe to my YouTube channel. Thank you.